Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekenekwa m. Tata anyị bịa ka anyị kọwaa ife gbasatara ọjị n'ala Igbo. Unu na-anya ebe m nọ, unu ga-afụ na anọ n'ukwu ọjị. Ife ka a na-akpọ ọjị n'ala Igbo, ife niile ka a na-akpọ ọjị. Unu na-anya, unu afụ na ọjị a na-asụ asụ, na ọ na-asụ, na ọ na-akwado ka o mee gịnị? Ka ọ mịa. Unu na-anya nke nji, unu afụ na ihe nji bụ gịnị? Abụbụ ọjị. Abụbụ ọjị ka m ji. Unu nekwa anya nke ọzọ, nke bụ mkpụrụ ọjị. Kedu ife m ji wee bịawa n'ukwu ọjị? Achọrọ m ka m kọwara gị ife omimi dị n'ọjị. Ọjị bụ mkpụrụ osisi nke Chineke ji wee gọzie ndị Igbo. Ọjị a, ukwu ọjị a bụ ọjị Igbo ka ọ bụ ọjị Igbo, maka na ọjị dị ụzọ na-abụọ. O nwere gworo, nwee ọjị Igbo. Onye ka ndị be anyị sị na Yoruba na-akọ ọjị, Hausa na-ata ọjị, ndị Igbo ji ọjị ekpere chife. Ịbịa n'ọjị mata bụrụ gbuo, ọjị bụ osisi a na-akwanyere ugwu. Ọ bụrụ na ọjị mịa, na anaghị eme gịnị? Anaghị ahụ ọjị anyhow. Iji wee maa atụ, nwaanyị anaghị arịgo osisi ọjị. Ọ bụrụ na nwaanyị arịgo ọjị, ọ bụ arụ n'ala Igbo ka ọ bụ. Nwaanyị anaghị ahụ ọjị. Ọ bụrụ na achọ ihe ọjị, a chọrọ ịnọ n'ala wee hụọ ọjị, a na-ebu ụzọ mee gịnị? Tụkwasị akwụkwọ ọjị, mee gịnị? Rigoro ya elu, wee wezie ogugu mee gịnị? Hụọ ya. Ọjị ọbụla dara n'ala n'ala Igbo, nwaanyị anaghị eme gịnị? Atụtụ ọjị ma taburu gbuo. So nke ọzọ dị n'ime ya bụ na ịbịa n'ọjị, ịbata be mmadụ, ọsọọlụ gị mkpụrụ ọjị. Mkpụrụ ọjị, ọ na-egosi ezi nnabata na ịfụnanya o nwere n'ebe ị nọ. Ọ bụkwanụ na ọjị adịrọ, a na-asọkwa ihe dịka mmanya ike, ife dịka mmanya ike, wee wee ya wee sọrọ mmadụ ọjị. Mana nke kasịkarị nke n'ife omimi dị n'ọjị bụ na unu na-anya ọjị a nji inye ha akọwa mkpị one ọjị agbalụ tupu agọọ ọjị. A na-eme gịnị? A na-agọdoro ọjị. Agọcha ọjị, awa ya, awa ya. Ọjị nwere mpụtara m ya. Ọjị gbara ofu, ọjị gbara ịbụa, ọjị gbara ịtọ, ọjị gbara ịnọ, ọjị gbara ise, ọjị gbara isii, ọjị gbara asaa nwere ihe ọ na-eme gịnị? Ife ọ na-egosipụta n'ala Igbo. Ọjị ọbụla nwere ife eji ya were eme gịnị? Eme. Mana unu n'anya, unu ga-afụ na nke bụ ọjị Igbo ka ọ bụ. So ama na o kwere gị nghọta ife gbasatara ọjị n'ala Igbo is one of the most sacred tree enwe n'ala Igbo ma taa bụrụ gbuo. So ọ gwụsịa ka ọ ha n'onu. Ọ bụ na tata bụ mbọsị mbụ ị na-afụ ife onyonyo m, asị gị nnọọ, sonyere m, gbasara m ozi a. Echefukwala ịga na my YouTube page ka itinyere m akara subscribe ma on your link notification bell. Oge ọbụla m wejere ife ozi, ka ị nwee ike ije gere ya. Cheta na ọ bụ maka ife gbasatara ọjị n'ala Igbo ka anyị nọ n'elu ya. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ndewo.